Mbedidi. O nwere otu onye isi na onye ngwụrọ bi n'otu obodo. Ha abụọ bụ enyi, na-arịọkọkwa arịrịọ ọnụ. Onye ọbụla bi n'obodo ahụ maara ha, ma marakwa na ha bụ ezi enyi. Ha na-enyerịtakwa onwe ha aka, nke na ha abụghị ohu. O nwere ebe ha chọrọ ịga ịrịọ arịrịọ. Onye isi eburu onye ngwụrọ n'ubu, ebe onye ngwụrọ ga na-egosi ya ụzọ ọ ga-esi. O nwere oge oke ụganị dara n'obodo, nke na onye ọbụla na-anwụ n'agụụ. Ọ dịghị onye na-enye ha ihe, kama ọnwụ agụụ ga-egbu ha. Ha kpebiri na ọ ka mma ịba n'ime ọhịa nwụọ n'ebe ahụ, karịa ịnwụ n'okporo ụzọ ebe ndị mmadụ ga-abụ ozu ha asọ. Nke a mere onye isi jiri rigoro n'ubu onye ngwụrọ, bụ onye buru ya bawa oke ọhịa dị n'obodo ahụ. Ha anọọla n'ọhịa ahụ abalị 4 na-erighị nri ọbụla. Ọnwụ kaara ha mma, mana ọnwụ ekweghị abịa ọsọọsọ. Ọ na-abụ agụụ karịa onye ụbịam, ọnwụ abụrụ ya okpueze. Ha abụọ nọ n'ọnọdụ wee ruo mgbe onye ngwụrọ lere anya n'azụ wee hụ otu mgbada dị ebe ahụ. Dinta gbara ya egbe ebe dị anya, nke mere na o jiri daa ebe ahụ nwụọ. Onye ngwụrọ were nwayọ chọkọọ nkụ, fụọ ọkụ, malite ịhụ anụ mgbada ahụ n'ọkụ, na-emeghị ka enyi ya mata ihe ọ hụrụ. Mgbe onye isi nụrụ ihe ahụ were jụba enyi ya ọ tụrụ ya asị. Ọ gwara ya na ọ bụ awọ juru ebe ahụ dum, na ya ekpebiela ịhụ otu n'ime nnukwu awọ ya hụrụ ebe ahụ n'ọkụ. Onye isi chetara ya na onye riri awọ, ọ bụrụ na ọ zaghị ya ntị, ọ zaa ya okpo. Onye ngwụrọ zara ya na ọ bụ ihe ya chọrọ, n'ihi na ya chọrọ ọnwụ ịbịa gburu ya ọsọọsọ. Mgbe ahụ ka onye isi jiri gwa ya ka o nyetụ ya anụ awọ ahụ nke ya, n'ihi na ya achọghị ịnọ n'ụwa naanị ya. Ka onye ngwụrọ tachara anụ mgbada otu o nwere ike, o zoro nke fọdụrụ maka echi wee gaa kụgbuo otu nnukwu awọ ọ hụrụ ebe ahụ. Ọ hụrụ ya n'ọkụ, buru ya nye onye isi enyi ya. Ọ nara ya, malite ịta ya ozugbo ahụ. Ka ọ taruru n'ebe afọ ya dị, wee taa ya n'eze, afọ awọ ahụ gbapụrụ n'ike, nke na mmiri si na ya wụbara ya n'anya. Nke a mere anya ya jiri mepee n'ike, o were hụ ụzọ. Ọ hụrụ ozu mgbada fọdụrụ afọdụ, na ụdị obi ọjọọ enyi ya jiri soo ya. Ihe a merenụ riri ya ọnụ. Naanị ihe o mere bụ iburu onye ngwụrọ ahụ bulaa n'obodo, ma gwa ya na enyi ha abụọ ebiela. Ka o kwuchara nke a, ọ hapụrụ ya laa n'ụlọ ya, gaa malite ndụ ọhụrụ dị ka onye zuru oke. Ihe mmụta dị n'akụkọ a: nke mbụ, ọnọdụ ọjọọ mmadụ nwetara onwe ya nwere ike ime ya ka ọ gbanwee omume. Nke abụọ, ọzọ bụ na mmadụ ọbụla nwere ike ịgbanwe oge ọbụla. Nke atọ, imegbu onye ịka mma adịghị mma, n'ihi na chi nwa ogbenye na-agbara ya ọgụ. Nke atọ, ụwa na-eme ntụgharị, nke na onye bụ ụzọ nwere ike ịkpara azụ. Ka emesịanụ.